Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adịkwanụ ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Chetakwa na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kpebiri na ya ga-aga n'ogige ebe a na-eke ihe enyemaka. Ka Chike rahụchara ụla teta n'ụtụtụ, Chike koro akpa ya wee binie tinye isi ya tinye isi n'ụzọ oko ebe a na-enweta enyemaka n'ogige ebe a na-eke ndị mmadụ ihe enyemaka. Ka Chike ruziri ebe ahụ, mmadụ dị ka aja dị n'ala. Ndị uwe ojii na ndị amị n'ebe ahụ anaghị ekwe ka ndị mmadụ baa ma ọ bụrụ na akpọghị ha. Ka Chike na ndị ọzọ nọzi ebe ahụ, Chike kpebiri na ọ bụ otu nwụ ka a na-anwụ, maka na ọ maghị ihe ọ ga-akọrọ ndị be ya na ya gbarakwa aka na chigha. Chike wee tinye isi n'ime ụlọ. Ka ọ na-aga, ndị uwe ojii na-akpọ ya, o nweghị onye o gere ntị. Otu onye uwe ojii, otu onye amị wee gbarazie ọsọ wee gbakwudo ya, wee jụọ ya kedu onye ọ na-achọ, ọ chọrọ ịhụ. Ka Chike na-achọ ka ọ sapụ ọnụ saa ya, o wee were ụra wee nwaa Chike na ntị. Chike ahụghị ebe ọ dara. Ka ọ na-ekwu ọzọ, onye uwe ojii nke ọzọ gbata were isi egbe sụọ ya n'ubu. Ha gbata wee na-eti Chike ka a na-eti onye ori. Ike adịghị Chike ebe akwa, maka na agụụ ji ya. Ọ bụ onye rijuru afọ na ebe akwa ndị mmadụ na-anụ. Naanị n'ude ka ọ na-eri. Ndị n'ebe ahụ na-ahụta ya na ọ dị na Chike siri ike na akwa ya ọ gaghị ebe akwa, mana ha amaghị na ọ bụ n'ude ka ọ na-eri, na ọ na-edi ihe niile ahụ ha na-eme ya. Mgbe etikataziri ya wee sụọ ya egbe na ukwu, o wee bee akwa wee tie mkpu n'oke onu. Ụkọchukwu wee nụ onu onye tiri mkpu wee si ebe ahụ gbapụta, maka na ọ bụ n'ogige ụlọ ụka na be ụkọchukwu ka a na-eke ihe oriri ndị a. Ụkọchukwu wee pụta wee na-ajụ, wee hụ ebe eji Chike, wee na-ajụ gịnị na-eme. Otu onye uwe ojii wee sị ya na nwoke a na-awa anya. Ụkọchukwu wee sị ha hapụ ya, wee sị ha na ha etizina mmadụ ụdịka ihe a, n'ihi na ha amaghị onye dị ndụ na onye adịghị ndụ. Mgbe ụkọchukwu gwaziri ha hapụ Chike, ha hapụrụ Chike. Ụkọchukwu wee sị Chike ka o bilie ka ọ laa, mana anya Chike lele ụkọchukwu mgbe ahụ ọ nụrụ ka ọ gwara ya ka o bilie. Ụkọchukwu amara na ejiri n'anya Chike lere ya wee mara ihe o bu n'obi, wee kpọlite ya wee sị ya bịa. Ka Chike bilitezi, ụkọchukwu kpọrọ ya wee baa n'ime ụlọ, wee bukọọ ihe oriri, osikapa, agwa, ọka na ihe oriri ndị ọzọ, wee tinyejuo n'akpa wee bunye Chike. Chike wee buru, n'agbanyeghị ihe ahụ etiri ya. Chike wee buru ihe ndị a niile wee tinye isi ya n'ụzọ Agụata, wee tinye isi wee laba. Ka Chike na-agazi n'ụzọ, ọ na-anụ ka mmadụ na-akpọ ya, "Nwoke a, n'anya n'anya." Chike maara na aha ya abụghị nwoke a, na aha ya abụghị n'anya, maka na ihe ahụ o bu abụghị ihe mmadụ bu aza oku. Chike gbachitere nkịtị na-aga ebe ọ na-aga. O mesiziri wee nụzie ka nwoke ahụ kpọrọ Chike, Chike. Chike wee tụgharịa wee negharịa anya, wee hụ ka otu nwoke gbara ọsọ na-agbakwute ya. Ka nwoke ahụ ruteziri nso, Chike wee mara onye na-akpọ ya, na ọ bụ otu nwoke biri na be ya a na-akpọ Nna Azụka. Ha abụọ wee makụọ onwe ha nke ukwu. Nna Azụka bụ otu onye n'ime ndị biri n'ụlọ Chike, nke o sokwa n'otu onye Chike nyere aka iji wee nwee ihe ọ na-eme wee na-enye ezinụlọ ya nri. Nna Azụka wee sị Chike na ya hụrụ mgbe ndị amị na-eti ya ihe mana o nweghị ihe ya nwere ike ime n'ihi na ya na-arụ ebe ahụ a na-eke ihe oriri, wee kwe Chike nkwa na o mesịa na ya bịa na ya ga-akpọgara ya ụkọchukwu ka ọ mara onye ọ bụ, ka ọ ga-abụ ụbọchị ọzọ ọ bụrụ na ọ chọọ ihe oriri bịa, na ụkọchukwu agaghị egbu oge nye ya. Nna Azụka wee fekee n'isi n'ọnọdụ ọ hụrụ Chike, n'ihi na ọ bụ onye amaghị onye Chike bụ. Onye ka ọ bụkwanụ nwere ike iru Chike aka ma ya fọzie iti ya ihe mgbe Chike bụ Chike? Mana ugbu a agha meziri, agụụ mekwuziri, amaghị onye bụ onye. Ya bụ, ụmụnne m, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Ka ọ dị oge ọzọ, ndewonu.